Etu a ka anyị si anabata gị n'oge ihe ọma anyị bụ Ilu Igbo Special agba nke 5 Volume 5. ọ bụ oge ahụ nwa afọ Igbo ṅụjuru mmiri ara nne ya afọ Austin Chinewubeze Udoha ọnụ na-achịpụta ilu n'uju ji atụpụtara gị ilu Igbo dịka o siri dị n'akwụkwọ ya ọ kpọrọ ose eji atọ ọjị na mmanụ ndị Igbo ji eri okwu Special Igbo Proverbs. Dịka anyị maara, ilu dị oke mkpa nke mere na Chineke tinyere ya n'akwụkwọ nsọ. N'otu aka ahụkwa, Chineke tinyekwara ọtụtụ ilu Igbo n'obi Austin Udoha ma mee ka ya bụ ilu ya bụ ndị ọ nwetara n'ọnụ nne na nna ya nakwa nke Chineke kụziri ya ka o tinye ha na kaseti, CD, vidio CD. Etinyekwuru ya bụ ilu n'akwụkwọ agụmagụ maka ndị chọrọ ị na-agụrụ ha n'akwụkwọ. Ihe ndị a bụ iji akwalite ma chekwaa asụsụ na ilu Igbo ka ọ bụrụ nwa tolite otokwuru. Ọzọkwa bụ ka ndị na-achị achị nwee ike tinye ha n'usoro ọmụmụ ihe agụmagụ n'ụlọ akwụkwọ anyị dị iche iche ka ụmụaka anyị nwee ike ịmụta ma na-atụkwa ilu Igbo nke ọma. Mana naanị otu ihe m na-arịọ gị bụ leghara aha ma ọ bụ okwu ụfọdụ ọ dị gị ka ọ dịchaghị mma nke ejiri tụọ ilu ma ọ bụ nke ejiri wepụta ụfọdụ ilu Igbo ndị a, n'ihi na ihe kacha mkpa n'ilu bụ ebe ilu ahụ na-atụ aka na ihe ọ na-akọwa. Gị onwe gị nwekwara ohere isonye kesara ọha na eze Ilu Igbo Special ndị a n'ime ahịa, ụlọ ọrụ, n'ime ụgbọala nakwa ebe ọzọ dịgasị iche iche ka asụsụ anyị nwee ike na-agbasa ma na-agbanyekwa mgbọrọgwụ. Aha m onwe m bụ Afọma Okudo. Ezuo ka aha eri udere atọtuo ngịga maka na ọ dịghịzi ihe ọbụla ji nkịta ọnwụ. Chezi aka ghọrọ Austin Chinewubeze Udoha ọnụ na-achịpụta ilu n'uju ya. Ụmụ Igbo biko lelelele biko bịanyere nwanne ya ka ụmụ Igbo ka anyị nwere obi nwanne Igbo ka anyị nwere obi nwanne Igbo pụtara Igbo bụ maka Igbo mkpa Igbo bụrụ anyị mkpa Igbo maka Igbo mkpa na-anụgo ụmụ Igbo biko lelelele ụmụ Igbo biko lelele ụmụ Igbo biko lelele ụmụ Igbo ka anyị nwere obi nwanne Igbo pụtara bụ Igbo bụ maka Igbo mkpa ọ bụ gịnị na-esere onye Igbo n'ibe ya ọ bụ gịnị na-esere nwafọ Igbo na nwanne ya ụmụ Igbo ka anyị nwere obi nwanne ụmụ Igbo ka anyị nwere obi nwanne Igbo pụtara bụ Igbo bụ maka Igbo mkpa ụmụ Igbo lelelele maka Igbo mkpa na-anụgo ụmụ Igbo lelelele Igbo ndị ọma, ekelekwa m ụnụ ọzọ. Chetakwanụ na Igbo bụ maka Igbo mkpa. Onye ụlọ ya na-agba ọkụ adịghị achụ oke, onye ụtara na-achụ onye ofe, onye ụwa gbara ka aṅụ na-ajụ chi ya ajụjụ abalị, ma onye ụwa tọrọ ute ọ dịka ọ hụrụ chi ya anya. Onye ụwa ọjọọ, onye agụụ na nwa ogbenye adịghị aghọ nne. Onye were aghụghọ ṅụọ iyi ewere aghụghọ gbuo ya. Onye were chaa oke ya ma werekwa oke onye ọzọ, matakwa na ịta ikikere eze ga-abụ onye agbata obi ya. Onye yi akpụkpọ ụkwụ ya maara ebe ọ na-egbu ya mgbu. Onye yi akwa aṅụtara aṅụta adịghị agbasi egwu ike n'ọgbọ egwu. Onye zakọọ ya kpoo okpochaghị ọ dịrị ya. Onye ziri nwata nwute nkapụ ga-ekunye ya mmiri ọ ga-ejikwa aka. Onye zoro isi ụkwụ na-ebu ụzọ eti mkpu. Onye zoro ụkwụ n'ala marakwa nzọụkwụ ya.
onye zọwara akwa ebu nọ na nsogbu. Onye zụrụ egbe ọhụụ na-eji ya aga akwa onye toro afọ. Onye agha bụkwanụ nwanne mmadụ. Onye agha na uche ya maara ihe ọ chọrọ ime. Onye agha nwere onye ọ na-anụ olu ya. Onye agha nyụrụ ahụrụ lee anya n'azụ onweghị onye ọhụrụ ọ sị na nke ahụ agaala. Onye agha si n'ọbụ ya chọọ ikwu ọzọ a na-apụ ya n'ọnụ mere ya ji mara na ya bụ onye agha. Onye agha soro iwe oke mma ya sunye ụlọ ya ọkụ pụwa. Ndị mgbata ahụ ya n'ụzọ jụọ ya ọ sị na ya apụwala ma ọ na-akpọtụ. Onye agha sunyere ụlọ ọkụ sị mmadụ anọghị ya, ndị mgbata ọsọ ga-anụ ya. Onye ise rachacha ụdara ọ zọtara n'ụkwụ okwu agwụ. Onye nkenke tọtọ ọgụ obilie ọtọ. Onye nkụzi ga-agbaji nzu odee tutu nwata akwụkwọ amụta akwụkwọ. Onye uwe ọjọọ jere ịmapụ imi mmapụ anya gaa ịtụtụ anya sojie aka. Onye na-eri anụ mmadụ tụkpọ onwe ya mbọ. Oroma na-atụ ogwu ma na-amị ihe na-atọ ụtọ. Ose adịghị eje ọgụ ihere. Ose dị mma ka ụgbọ na-echi. Ose na-eji ụfụ ya na anya mmiri ya alụ ọlụ. Ose ọjị na osisa na-afụ ụfụ karịa mkpụrụ ha. Ose ọjị pere mpe ma ụfụ ya ebuka. Osimiri anọkataghị taa ma ọ bụ rie onye ọ na-ahụghị ụkwụ ya. Osimiri atụ nnu. Osisi daruo ala nwaanyị efe ya elu. Osisi ejiri maa atụ agwọ abụghị agwọ. Osisi hapụ akwara ya ọkpọnwụọ. Osisi hụ nwanne ya na-atụ mgbe ikuku na-adị amapụ ya ọnụ. Ọ bụkwa na osisi nnụnụ hụrụ n'anya ka ọ na-akụ akwụ na ya. Osisi nọ n'akụkụ ụzọ na-ana apa mma mgbe niile. Osisi une niile bụ otu ma ha mie ogbe ha dị iche iche. Oke ntutu aha na otuto ntogbu na-egbu nwa nkịta na-egbukwa nwata n'otu aka ahụ. Otu aka hụta mma na otee ya aka ndị ọzọ. Otu mkpụrụ okwu ezuolere onye maara ihe ịmata ihe a na-ekwu. Ọ bụ eziokwu na otu nne na-amụ mana ndụ dị iche iche. Otu onye adịghị eji okwu nwaanyị ga-enwe isi. Otu onye agaghị anọrọ n'elu nọdụkwa n'ala. Otu onye rie agwọ ọ gwọrọ ya n'afọ. Otu onye siere ọha nri ha erichapụ ma ọha siere otu onye ọ gaghị ericha. Otu osisi adịghị aghụ mmadụ anya ugbo abụọ. Otu osisi adịghịkwa na-eme ọhịa. Otu osi nkwụ adịghị amị akwụ okpokoro na akwụ ọsụkwụ. Otu ụdịrị mmadụ na-ebunye n'otu akpa. Otu ụzọ mechie nke ọzọ emeghe. Ozi ahụ ezere anwụrụ ọkụ eruola eluigwe. Ụmụ Igbo biko lelelele, biko bịanyere nwanne gị aka. Ụmụ Igbo ụmụ Igbo ka anyị nwere obi nwanne. Ụmụ Igbo ka anyị nwere obi nwanne. Igbo pụtara bụ maka Igbo mkpa webụrụ anyị mkpa. Igbo pụtara bụ maka Igbo mkpa na-anụgo. Ụmụ Igbo biko lelelele, ụmụ Igbo biko lelelele.
ọ na-abụ ozu sibu isi enyi ka nwanne ala. Ọ bịara bụ onye abịawule ya mgbe ọ ga-ala mkpumkpu afụla ya n'azụ. Ọ bịara ije nwụọla. Ọ bụkwa na afọ na-adịghị ekwe ụkwụ zuo ike. Ọ bụ amaghị esi butere amaghị eri. Ọ bụ ego na akụ bụrụ nwa ogbenye ụkọ elu na-erughị aka. Bịa, ọ bụ otu ehi siri debe ụkwụ ka ọ ga-esi eru ụmụahịa. Ọ bụzi gịnị ji nkịta ọnwụ? Ọ bụ kpuru mere nkịta jiri gbaa ụja. Ọ bụ maka na ihe adịghịrị adụ mma ka o ji mikpuo onwe ya n'ime ala. Ọ bụ na nwambeke amaghị akpụ isi ka ọ bụ na agụba adịghị nkọ? Gịnị ji okwu? Ọ bụ naanị ndị okenye maara ihe kpụrụ udele isi. Jụọ ndị okenye, ha ga-agwa gị. Ọ bụ naanị osisi nụrụ na a ga-egbu ya kwụrụ. Ọ bụrụ mmadụ ya na ọsọ a na-eme. Naanị ndị nze maara otu esi esibe anụ nkịta ọbụọ ahụ. Ọ bụ onye bunyere onye ekpenta ụkwasị ya si be ya. Onye enweghị nwanne na-ego akpa ya agba egwu. Ọ bụ onye ga-anapụta ikpekpe ọta ahụ n'ọnya ji ya n'ụkwụ. Ọ bụ naanị onye jere oru na-atụnye azụ. Ọ bụ onye maara akwụkwọ ọkazị na-achọ ya. Naanị onye osimiri Imo hụrụ ụkwụ ya ka ọ na-eri. Ọ bụ ọsọ ihere gbanahụrụ adị ihere. Ọ bụghị ahụcha ozu ele a na-achọ nzọụkwụ ya, maọbụ ahụcha ọnụ nnụnụ a na-ajụ ebe o si eri nri. Ọ bụghị ihe egwu kụrụ ka ọgba egwu gbara. Ọ bụ nwaghị ka ihe raja si amị. Ọ bụghị mgbe ọbụla ka ọ na-adịrị oke okporo mma ma ya fotozie onye ji nwaanyị. Ọ bụghị mmiri ọbụla ka a na-ebupụrụ ihe iche mmiri n'ezi. Ọ bụghị agba katara bụ isi kama onye nwụdere. Ọ bụghị naanị onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. Ọ bụghị naanị ụdara na-amụta nwa a na-apịwa ọnụ. Nna asị na ọ bụghị ọnụ ejiri biri akụ ka eji akwụ ya. Ọ bụkwa mmadụ nwe ọgọdọ ego na-ata. Onye buliri asọ mmiri elu bụrụ ya onwe ya. Ọ bụrụ na ahụghị ka e mere eme ka ahụrụ. Ọ bụrụ na anwụghị anwụ ma efughị efu, a ga-akpọzi ndụ ọkụ. Ọ bụrụ na ewu ejighị isi ya tiwa ya ite n'oge, ite ga-esi isi ya n'ọkụ n'ikpeazụ. Ọ bụrụ na ite tiwa, ite ọzọ dị n'ahịa. Ọ bụrụ na odogwu dike mana agaghị akwa ya akwa ma ọ nwụọ, ọ gara eji ebule gbaa onwe ya aka mgbe ọ nọ ndụ. Ọ bụ na ọgaranya asụghị n'ude ọgba ama. Ọ bụrụ na ọrụ agwụghị nwa ntụ n'ọgụ agaghị ezu ike. Ọ chụpụrụ onwe ya n'ụgbọ, azịkwara na ụgbọ abata ya. Ọ dị mma ijiri ire gị gụọ eze gị ọnụ n'oge. Ọ dịghị agwọ dị mma ijide n'aka maọbụ iku n'ahụ. Ọ dịghị ihe akị ga-eme nkume. Ọ dịghị ihe ụgha na-eme anya. Ọ dịghị mgbe awara ọjị mkpịsị aka amaghị. Ọ dịkwadịghị mgbe asọ mmiri ga-ezu ịkwa aka. Ọ dịghị mma ahụcha ụzọ asị weta ọkụ. Ọ dịghị mma nọdụ mmadụ a na-ekwu mmụọ mmụọ. Ọ dịghị mma ibunye mmadụ nnu harakwa mmiri sokwa ya. Ọ dịghị mma ịkpa afọ nkwọ. Ọ dịghị mma isoro iwe oke suo ụlọ ọkụ. Ọ dịghị mma iwere ibu ọrịa gbara ibu nkwọ. Ọ dịghị mma ka ọnụ na-eri eri n'ụlọ karịa aka na-akpata akpata. Ọ dịghị mma ka onye akpọrọ nwa ọta akị gbapuo nkume nyara n'olu. Ọ dịghị mma mmadụ ịka nọdụ na-achụ oke ebe ndị ya na ha malitere na-achụzi agụ na mgbada.
ọ dịghị mma mmadụ nwochaa nkịta n'ụlọ oji ọnụ ya na-agba ụja. Ọ dịghị mma ọgaranya iti mmanwụ a na-akwa aka. Igbo si na ọ dịghị mma okenye si na ya anaghị eri oke ma jiri eze na-ekere ya ụmụaka. Ọ dịkwana onye ga-emecha ihe niile dịrị ya n'ụwa. Ọ dị onye ihe ọma na-asọ nsọ? Mba. Ọ dịghị onye maara obi onye eji n'ala. Ọ dịghị onye maara obi onye na-anyụ nsị n'ubi akpụ maọbụ onyụcha obilie maọbụ onyụcha oburu akpụ. Ọ dịghị onye ọbịa ọmachie n'isi akwa. Ọ dịghị onye ụwa zuru mara ya ụma. Ọ dịghị ụdị agba ebere ozu dị ya njọ maka na ọ maghị. Ọ dịrị nwa ọkụkọ mma ọ tụchaba onwe ya. Ọ dịrị nwa ologbo mma ọ labati. Ọ dọbiri ọgbalaga ọ maghị na ọkpọkọrọ ọda ahụ nọchiri ụzọ. Ọ fọdụrụ ntakịrị ka iku anya enwe mebie mma ya. Ọ fọdụrụ ntakịrị. Ọ ka mma na nwa ọkụkọ tagburu nwa nkịta ma nwa nkịta tagbuo ọkụkọ ghọọ ohi. Ọ bụ kpatara nkwa ahụhụ si ngwere bata n'ụlọ ya. Ọ lụtara agbọghọ chụpụ agadi ga-emesịa mata na ọ bụ agbọghọ bụ agadi n'ikpeazụ. Ọma nke ya amaghị nke onye ọzọ. Ọtụtụ mgbe aja na-ejupụta akpa ya. Ọ mara ajụ ụfụchara ụgbọgụrụ na-ajụ nne ya ihe na-amị anyụ. Ọ mara mma kọrọ ebu n'ime na-eji ọnụ egbutu ọjị. Ọ masị gị saa edi ahụ kpee ya mmanụ ihe dị na-esi ka ọ ga na-esi. Ọ na-abụkwa na-achụkata onye ụwa ogbenye achụpaa ya n'ime ụwa ọma. Ọ na-agba agbacha egwu niile ọla n'ukwu. Ọ na-agba akọwa ahụhụ egeruo. Ọ na-agba afọ tụrụ ime otume agba ama. Ọ na-agba aka kpata ngaji ure egbu ọnụ. Ọ na-abụ chichie n'ụka adịghị asọrọ ya anya wee na-ekwu ya maka ọ dịghị onye hụrụ ihu ibe ya anya. Ọ na-abụ ekwe ekele ihu achake. Ọ na-abụ elewe ukwu egbu ewu. Ọ na-abụ emepe ọkụ otule maọbụ ọkụ ike ọla. Ọ na-abụ emekata mgbe egbe baa n'ọhịa. Ọ na-abụ erigbu onye nganga kpọọ ya onye ọma. Ọ na-abụ ewere ihe onye na-asara pụọ ya ụgwọ nara ma o zuru ma o zughị. Ọ na-abụ egbe fechaa n'ebe niile ebe oge ebe maka ezumike ya bụ n'elu ọjị. Ọ na-abụ ihe ju akpa ekechie ya ọnụ. Ọ na-abụ mgbe mmiri maa nkịta ọ kwụsị iso oke nsuso. Ọ na-abụ nne na nna zụchaa ada ha nwaanyị di ya azụgharịa. Ọ na-abụ nwaanyị gbakarịa di ya n'ụzọ ihe chere di ya n'ụzọ eme ya. Ọ na-abụ nwata amaghị akwụkwọ daa ule ọ sị na nne ya abụ amụsụ onye gwara gị. Ọ na-abụ nwata bute mmanwụ ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. Ọ na-abụ nwata mata enyi nwoke nne ya maọbụ enyi nwaanyị nna ya ọ chọba okwu. Ọ na-abụ okenye tụba asị ụmụaka na-ekwe ya n'isi. Ọ na-abụ ọnụ tọtọ ka ụkwụ na aka lụọ ya. Ọ na-abụ nwata amaghị ihe ekere na ngwugwu wee nye ya echiche ihe dị na ngwugwu na-egbu ya. Ọ na-abụ onye laa echefu ụfụ ya. Ọ na-abụ onye bata ọbanye n'ụlọ ya. Ọ na-adịkwanị mma amụta egbe amụta ugo. Ọ na-adịkwanị mma ka arịa wee nwụọ. Ọ na-adị onye uwe ọjọọ ka ụwa dum kpuo ka ụgbọ mmiri. Ọ na-akakwanị mma iji ụtụtụ ahụ akpụrụ ite wee bee ya ọnụ. Ọ na-akakwanị mma ịma otu e ga-esi kwọọ onye ukwu a mgbe mmiri ka nọ n'ọbụ ụkwụ. Ọ sịrị na ya amaghị ga-emesịa mara onye anọghị ya mgbeta ọnọdụ ya. Onye zuru ogbenye nzuzu zuru onye okpe ya. Ọchị nkịta na-achị mgbe a na-akpọ ya oku igbu ya egbu abụghị na ọnwụ na-atọ ya ụtọ kama iji kasie onwe ya obi ma mesịa ụwa anya.
ọchọ ka oju akpa na-ada n'elu ube, ọ bụ ọchọ ka ọkwa a na-egbu ehi mma na mpi, ọchụ gidigidi na-ada na-eme, ọchụ ihe abụọ n'otu mgbe otu na-agbanahụ ya, ọchụ ihe ụwa n'ike na-anwụ n'ike na-alakwa n'ike. Ọchụ nwa ọkụkọ onye ọzọ nwe ada, ma nwa ọkụkọ nwe nwowe ọsọ. Ọchụ n'ike na-alakwa n'ike, ọ bụ ọfọ ka idide ji awa ala. Ọgaranya anaghị ezo ezo n'okwu maka ajụjụ ndị ọ ga-asa ụmụaka. Ọgaranya ejeghị mba, ọ naghị ama na o nwere onye ka ya ukwuu. Ọgaranya jebiri ije oru ụlọ bụ ugwu ndị okenye. Ọgaranya na-ebe maka ọlịla nta maka akpụkpọ oku dị na ya. Ọgaranya na-esi n'ịracha ube kpeta ịracha ntụ. Ọgaranya ọjọọ chịkọrọ nkụ ụmụaka ọnụ wee butere ha ịlụ ọgụ n'ọhịa nkụ. O ọgazi amaka mma ma ejighị ya agọ mmụọ, ejikwana ya achụ àjà. Ọgbọ egbe na-esi n'egbe ala ebe ogbu mma na-esi na mma ala. Ọgbanarị chie n'ọsọ na-ebu uche ya ụzọ ala. Ọgbọ ọsọ adịghị agbaghị ala maọbụ agbaghị otule. Ọgbọ ọsọ adịghị akwụsị ma ọ bụ na ihe na-achụ ya akwụsịghị ịchụ ya. Ọghọm na uru nso, otu ọnwụ siri nọdụ ndụ nso. Ọgịnị gafee ụzọ kabie ọdụ ya, ọgịnị tụfuo agba ya kpọọ ya nkapi, ọgịnị tụfuo akara ya mmanya ahụọ. Lekwanụ, ọgọdọ ezubeghị ndị mmadụ ọnụ, ikwu asị chinye ya abụọ. Ọgọdọ ga-emesịa hụọ nwaanyị ebe o luru ibe ya. Ọgụ alaala na nkwonkwo anya, ọgụ bie chiefo n'ike. Ọgụ karịa ọgụ, ndị agbajiri aka na-asị ndị agbajiri ụkwụ ndo. Ọgụ karịa abụzụ, ọkpọ ọnụma ji aka ya gbapuo onwe ya afọ tutu ọ nwụọ. Agha amaghị ọgaranya nke o ji ama nwata. Ọgụ ọkụkọ lụrụ naanị ya enweghị onye ndụmọdụ mere eze jiri gwuo ọkụkọ n'ọnụ. Ọgụ ru ha anụ ọkpụkpa hapụrụ ya nwa nkịta. Ọgụ egwu jiri olu gbakara agbaka wee gụọ egwu, matakwa na oge eji egbe ọgụ na mgba wee ree ya. Ọgwụ mmanya ahụ aṅụjuole m. Ọhịa ebutere ozu nza abụọ, ihe na-egbu ụmụ nza anọ na ya. Ọhịa na-enwe na-adịbu na mma tutu ụdara amị ya n'ọhịa. Ọhịa na-asọ nkata ya epukwala ịhụ, o puo ịhụ nkata abata. Ọhịa nwata na-akpata ejuna ma ịhụ ka ọ na-aga mgbe ọbụla. Ọhịa ogwu mara ọkụkọ, ụkwụ mmadụ adịghị aba ya maka ogwu adịghị ama ọkụkọ. Ọja dufuo dike ọ lakpụkwa n'ime akpa. Ọja na opi na-akpọ dike ugbo abụọ, otu na ndụ, abụọ n'ọnwụ.
ọjị dị mma ka ụtụ na-agba. Ọjị enweghị ọnụ kpatara ejiri tachaa ya sịkwa na ọjị adịghị. Ọjị gbara atọ bụ ọjị ụmụnna. Ọjị nwe ilu, ose ọjị nwe ụfụ, ma onye tara ha nwe anya mmiri n'ihu mgbadị. Ọkazị adịghị eju akpa ma amachie ya ọnụ. Ọkọ gbuo onye akpọrọ asị na ọ bụ ekpenta gburu ya. Ọkọkọba anụmanụ o jee n'ukwu osisi, ma ọkọba mmadụ ọ chọba nwanne ya. Ome mgbe o ji ka onye ohi mma. Ọkpansi chetakwa adịghị ama ama Ọnịcha gbara Obosi. Ọkpata enyego mmadụ ụbọchị ọnwụ gị, iji aka gị lie onwe gị. Ọkpụ ụzọ amaghị akpụ ogene, ya lee egbe anya n'ọdụ. Ọkụ agụnyere nwata n'aka adịghị eregbu ya. Ọkụ adịghị agba azụ n'ime mmiri, ọ bụghị omime. Ọkụ ahapụla ite ga-agbuo ihe dị ite n'ime. Ọkụ ga-agba eke n'isi ụbọchị ekeleke ga-egbu agụ. Ọkụ mmadụ mụtara n'ala mmụọ ekwesịghị ịnyụnahụ ya n'ala mmadụ. Ọkụ na mmadụ anaghị azọ ntị oke maka na ọkụ nwe ntị oke. Ọkụ na nkụ yi esi ihe dị n'ime ite. Ọkụ na ego bụ ezi ohu ma bụrụkwa ajọ ọga na eze ọkụ na eze ego. Ọkụ na-enwu gidigidi na-anyụ pịata. Ọ na-abụ ọkụ zụta ibube, ọ dịka ọ nyụọla. Ọkụkọ adịghị akọcha ihe ya na egbe jere tutu ọ nara ya nwa ya. Ọkụkọ adịghị echefu onye kworo ya ọdụ n'udu mmiri. Ọkụkọ aka ji a na-eti ka ihe ji hapịa kama ka ọha na eze n'olu ya. Ọkụkọ bere na ngige, ọkụkọ na-egwu ngige na-egwu. Ọkụkọ bụ mmiri akpa nri n'ihi na kama afọ ya ga-ere ure ka nku ya dee mmiri. Ọkụkọ ga-abụ oke na-ebido na gboo, ya bụ n'ime akwa ya. Ọkụkọ hapụ kpọmkpọm, gịnị ka ọ ga-eji zụọ ụmụ ya? Ọkụkọ ahapụla mma gburu ya tụgọbara itoolu. Ọkụkọ labara ụra, ọ bụghị na afọ ejula ya kama na chi ejiele, abalị dịkwa egwu. Ọkụkọ labara ụra chee na ya agba ọla n'ụkwụ, mgbe ọ pụtara n'ụtụtụ ofu na ọba akpana, ọ nyụsara onwe ya. Ọkụkọ mmanya na-egbu afụbeghị ufu maọbụ egbe agha na awụ. Ọkụkọ na-akpagharị ma ọ maghị na ekechala anụ ya mgbe ọ dị ndụ. Ọkụkọ na-akwa akwa n'ihi na egbe efefere n'elu kama izo ezo na-agba egbe ebe ọ nọ. Ọkụkọ na-akwadobe ịlaba ụra, ọ dịka ọchị ute. Ọkụkọ na-atụgbu atụgbu tutu orie. Ngị bụ ọkụkọ na-elele ebe a na-abọ ọkwa, matakwa na aka ejiri bụọ ọkwa ka e na-eji abọ ọkụkọ. Ọkụkọ nọrọ na-elele otu esi aṅacha ma na-abọkwa ọkwa, na-akwadobe maka ụbọchị nke ya, maka otu a ka ọ ga-adị ya. Ọkụkọ ntị ike na-anụ ihe n'ite ofe. Ọ na-abụ ọkụkọ nyụọ ahụ ala chụba ya ọsọ. Ọkụkọ nyụọ echaa ala obere n'elu. Ọkụkọ onye ụwa adịghị alọta. Ọkụkọ hụkata ala nkata ekpudo ya. Ọkụkọ si na ya alabala ụra, olee ute ya? Ọkụkọ tụọ tụgharịa, olu agbajie ya. Ọkụkọ ụkwụ gbajiri, adịghị ere ya na nso. Ọkụkọ chọọ nwa ya ahụghị, ọ mara na egbe eburule ya. Ọkwa ngị na ụmụ gị na-atụ uji na-atụrụkwa mgbọrọgwụ, ọ ga-abụ mgbe onye nwe oji gwuru ji ya unu eji mgbọrọgwụ na-adị ndụ. Ọkwụ ntị anụghị ihe ga-emesịa mara na mmiri ọkụ na-egbu mbe. Ọkwụrụ adịghị etofe onye kụrụ ya.
ọ pụrụ ezi ụlọ ezi pọpọ chara acha dịchiri ụzọ na mkpoku onye agụọ ga-aza ya. Ọla agba n'aka ejighị enyo ele ya. Ọma ihe maara na ikpe n'isi abụghị irube isi. Ọma akwa asa ahụ mara onwe ya. Ọ mara ajụ fụchara nkwụ na-ajụ nna ya ihe na-amị akwụ. Ọmụ nkwụ mesi ọ ga-abụ iku nkwụ n'ikpeazụ ọghọ azịza. Naanị ọmụ nkwụ butere ozu ụzọ mara ebe esiri buru ozu. Ọmụ nkwụ na-agbara ozu ama n'ụzọ kwa. Ọ naliri onwe ya n'ime ala ma were ome ya na-adụ ogwu n'elu. Ọnọdụ ugo anaghị adị egbe mma. Ọnụ akọrọ nwa mgbei bụ chie ka akọrọ ya. Ị makwa na ọnụ anaghị ejebe ọnụ ibe ya gbara aka okwu lọta. Ọ bụ ọnụ ka ọkụkọ ji echekwa akwa ya. Ọnụ kọrọ ogiri ga-emecha kọrọ ogiri rachaa. Ọnụ kwube bụ aha. Ọnụ kwuru njọ ga-emecha kwuo mma. Ọnụ okwu ka eji amata ọgaranya mana ire ka eji amata obi. Ọnwa pụta ife ahụ ya anya. Ọnwa tichaa zachaa ala mmiri ga-ezokwa n'ikpeazụ ọnwa apụtakwa. Ọnwa amaghị eze nke o ji ama enyi. Ọnwa anaghị eme ihere. Ọnwụ bata ụlọ jụọ oyi. Ọ bụrụ na ọnwụ egbughị ji ejiri chụọ aja emesi oge epu ome. Ọnwụ egbuole ka atụrụ aka. Ọnwụ gburu nne oke anaghị ekwu ụmụ ya saa anya gboo. Ọnwụ gburu onye ibi bụ ibu ka ọ napụrụ ya. Ọnwụ na-egbu nwa nkịta anaghị ekwe ya anụ isi nsị. Onye akpala onye ụwa o wee mata na ijiji nwere eze. Onye akpa eli ozu nwere ihe o bu n'obi ma ndị mmadụ lefuo anya. Onye gbaa ahọ ọ bụrụ afụ mgbi adịghị egbuzi ya ijiji. Onye laa apa ya agaghị ala. Ọ pụrụ ije nwụla. Ọrịa adịghị ngwọta ewere ndidi sowe ya. Ọrịa ahụ na-egbu osisi ọha dị n'ukwu ya. Ọrịa gbuo ozu osoro ozu laa. Ọrịa ka mmemme. Onye laa apa ya agaghị ala. Ọ pụrụ ije nwụla. Ọrịa adịghị ngwọta ewere ndidi sowe ya. Ọrịa ahụ na-egbu osisi ọha dị n'ukwu ya. Ọrịa gbuo ozu osoro ozu laa. Ọrịa ka mmemme bụ ama ahịa. Ọ bụ ọrịa nwere aha ka dibịa na-agbọ. Ọsa enweghị akwụ ụzọ enweghị akwụ mana ha na-atụ mkpe n'ukwu nkwụ onye ọzọ. Ọsa majiri ọdụ ya emebiela mma ya maka na mma ọsa bụ ọdụ ya. Ọsa na nkwụ ụzọ na ngwọ. Ọsọ na-abịa mgbe nwa mgbada ga-awụji ọkpa. Ọsọ ndụ adịghị agwụ ike. Ọsọ ihe ọsụsụ ga-emesi ahụ otu atụmatụ siri debe ọdụ. Ọtụ kpọkpọkpọ chọrọ ugo olulo. Ọtụtụ aka na-eje n'ite dịka a na-abụ nri ụbọ. Ọtụtụ aka na-eme ka ọlụ dị mfe. Ọzụ tụsịa n'elu ọzụkwa n'ala. Bụ isi opi. Tụpụ nkịta ọkpụkpụ n'ezi hapụziere ya na ndị mmụọ. Ube jiri eji ma o rughị aka ya na achara mkpote na-ejighị eji bụ otu. Uche bụ akpa onye nyara nke ya ọ na-aga. Uche ụbụ ọnya dịka obi onye kwere ọnya ọ gara na-ejide anụ mgbe niile. Uchichi gbachaa izu ehihie ke ogwu. Udele bụrụ anụ ndị mbụ gara erichapụla ya. Udele gba ọla abụghịzi udele nta. Udele na-eri ozu mgbe egbe na agụ nkwọ na-ebu na dike. Udele uri anụ ahụla anụ ibi wee jụ iri anụ.
ugo buru ụzọ maa mma tutu ọ gawa na mmiri. Ugo dị mma ekwesịghị ịdị na-eri awọ. Ugo eberela na mgbawu. Ugo gbuzuo ọchake. Ugwu bụ nkwanye nwaanyị jiri mụta ibe ya. Ugwu ka a na-akwanyere ụtara ọ dịka o juru afọ. Ugwu mụta ịgbaji ukwu, agadi nwaanyị amụta ọrịkata ọkwụsị zuo ike. Ugwu nwanze a ga-adịrị ya maka nna ya zolu nwere ọhịa. Ugwu jụrụ anyị ma akwa aghọrọla agha. Ugwu na-amabu ọgọdọ adịghị mma ịgba ọtọ. Ugwu nkụ mmadụ bara na ndụ ka a na-ebo ya n'ọnwụ. Uwe ozu yi bụ naanị ihe o nwere o jiri laa. Uzere nyere ntụghe aka. Ụbọchị a mụrụ dike ka a mụrụ ibe ya na mba. Ụbọchị aka furu ntị ya maa ya ụra ka ọnụ gba nkịtị. Ụbọchị niile bụ nke onye ohi ma otu ụbọchị bụ nke onye nwe ụlọ. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi. Ụbọchị onye ohi ga-akwa nne ya onye ihe ya furu aga chọwa ya. Ụbọchị onye ụwa gara nta ka mgbada na-arị elu. Ụbọchị ụgbọala gburu onye agha ka ị ga-ama na o nwere mmadụ. Ụbụbara zie imi o tee ya onwe ya. Ụbụbọ adịghị agọ nsị maka ihe eji agba nsị dị ya n'ahụ. Ụfọdụ ka dị na-eme ogoli, ụfọdụ ka ogoli na-eme onwe ya. Ụgbala dị ọcha n'ugbele mana ime ahụ ya dị oji. Ụgbọ kpuru mmadụ ma sekwa n'elu. Ụgbọ nwampi enweghị ugwu. Ụgbọ oyibo kpuru ekpu tupu ma anya ya. Ụgbọgụrụ adịghị amịrị nwa ori akwụkwọ nri. Ụgbọgụrụ mịara nwunye di m ọ ga-abụ nlibe nke m ahụ akọ mmiri. Ụka akpara akpa isi ka eji ekwe ya. Ụka karịa nwata ọka onye kara ya. Ụkpaka gbachaa obodo ajụọ oyi. Ụkpaka mere onye ụbịam amaghị na onye ụbịam enweghị ihe eji agwọ ụkpaka tutu erie ya. Ụkpaka na nkwụ ọcha na-arụrụ ala nwaanyị efe ya elu. Ụkpana na-eghe ọkụ na-asị na ya na-agba mmanụ. Ụkpana nwata ezughị oke ụbọsasịba ọkụ. Ụkpana oke ufe na-ezu ike n'afọ nnụnụ. Ụkpana okpoko gburu ntị chiri ya. Ụkwa adịghị ere ụbọchị ọ dara. Ụkwa ruo oge ya ọ daa. Ụkwụ adịghị akpọ mmadụ n'ụzọ ochie.
ụkwụ ji agụ mgbada bịara ya ụgbọ. Ọ bụ ụkwụ ka eji achọ ihe dabara na mmiri. Ụkwụ kpọrọ ịzaga n'ije nyere ya aka. Ụkwụ na-aga warawara, anya na-aga famfam na-ele ya. Ụkwụ nne ọkụkọ zọrọ nwa ya adịghị egbu ya. Ụkwụ nsịkọ ekotaghịrị ya okwu, aka ya ekotara ya. Ụlọ adịghị adabaghara uko. Ọ bụ eziokwu na ụmụ ejima yiri onwe ha mana ha abụghị otu. Ụmụnna dị bụ ọrịa ukwu na ọrịa ka mmemme bụ amaahịa. Ụmụaka ga-abụ ihe nne na nna kwadoro ha ịbụ site n'ụmụaka. Ụmụaka nwe ịnọ n'ala ma okenye nwe ịnọ n'oche. Ụmụnna ha ọ dị ole? 7 na-awe agha. Ụmụnna jiri iwe buru ozu nwaada ọ dịka ọ dịghị esi isi. Ụmụnna dị na-anyụ nsị eji onye ike egwuji. Ụra ga-eju onye nwụrụ anwụ afọ. Ụra kwere izu abụrụla ọnwụ. Ụra tọbụ ụtọ ekwobe ya ekwobe. Ụrụ ala niile gaa ọkụkọ n'azụ ma ọ mụọ ọzọ ya kuru. Ụsụ bịara ọjị ntagbu. Ụsụ maka o siri jọọ njọ wee ji abalị mere ehihie. Ụta na-ekwesịghị ike na-akwabi mgbe eji ya akwa nwanza. Ụtaba na-aka mma n'imi ndị okenye na-enweghị egwu. Ụdara anaghị ada n'ala ghara imetụ aja. Ụdara ezubeghị njọ ma ya agawa n'akpịrị. Ụtịrịtị ihe dị ya n'ime. Ụtọ ofe gburu ụtara. Ụtụ juru ọhịa bụ nke onye ghọtara, ọ bụrụ nke ya. Ụtụ chara n'ime ọhịa chara nwenwe. Ụtụrụkpa amịala ihe dị obodobo. Ụtụtụ bụ isi ije. Ụwa bụ ahịa, onye zujuo o burulaba izute chi ya. Ụwa bụ ihe chi fotara ewere. Ụwa mgbede kacha mma. Ụwa ọjọọ taa gị ahụ n'isi, eze gị ntutu. Mgbe ihe dịrị gị na mma, ịtaa ya n'ike, eze gị nsị. Ụwa otu onye na-aka mma n'ime afọ. Ụwa tụgharịba mma ya egbula m egbu ruo mgbe ọ tụbara n'ime ụwa ọma. Ụzọ dị mma agaghị ugboro abụọ. Ụzọ ghara ụtụtụ ọ bụrụ wuo ọsọ. Wepụ aka enwe n'ofe tutu ọ ghọọla gị aka mmadụ. Were ọgbụ libe ewu, were ewu libe n'ọgbụ bụ otu. Were ọkụ baa n'ụlọ, ị gaghị ịhụ ihe. Zụọ osisi mgbe ọ dị ntakịrị ka o wee baalụ gị uru. Ụmụ Igbo ka anyị nwere obi nwanne. Ụmụ Igbo ka anyị nwere obi nwanne. Igbo pụtara Igbo bụ maka Igbo mkpa Igbo pụtara Igbo bụ maka Igbo mkpa. Agba nke ise volum 5 maka Ilu Igbo Special agwụla. Sonyekwara anyị na agba nke isii ya bụ volum 6. Ị nwere mmasị n'isonye kesaa Ilu Igbo Special ndị a? Ka o nwere ilu Igbo ị chọrọ ka anyị kọwara gị nke ọma? Kpọtụrụ anyị n'akara 08033164757 08033164757 maọbụ 014384885 014384885 maọbụ ịchọta anyị na Holiness Power Bible Ministries ejiri Operation Tikpọ wee mara na nọmba 8 to 10 Igesi Street by Belia Bus Stop along Oshodi Apapa Expressway, Okumala, Lasamaja, Lagos. Anyị na gị ga-akapịwa ya bụ okwu. Igbo pụtara Igbo bụ maka Igbo mkpa
lele